akala kumune ngadio akala kumune mewelo picha akala kumune ngadio akala kumune mewelo picha akala jibu wa bebu obu mumelo mewu ugu na meme guguru edibe na yo timu ema o no Gosinu munem akala kala o Dogo wa ma tukuna muwa Dogo ma kan itenuwa Gosinu munem Wato munem wa akala kala o Ekwene kofu nera Ibeji buwa megbe Oya tuni fayi na meleluwa Owa ka eno leme o Aku majaka yeye Wane mwaka yelwa ka o Aku majaka dia Oke saike majaka Aye nemya Aye marifa mowa o Yedo le fa meluwe Lemeche mteluwe La waga Wanya tini fa na menu welisi Eweti se wetu wisi Ayo mama mwa Nemo kosi anemwa Oya nemu ya nenu Obo dasi no mungala Oya nemu ya nuluwe Obodo mu asi no mungala Uwanyi kaina merebe Uwa makama Tuku wabra ma tuku namu Tuku wabra ma tuku hekele mu Kosi aya kalaka Ebo ya lokole kutesi inu Onye robi loko kute Aye Ibi neni wenuwa Ogodo gina buna na owa Yogwa wabra ma tuku na muwa Ama marifenge muwa o Yogwa wabra ma tuku na mu Ya na marifaya mu Oh koko Hey yo Akala kumune ngadio Akala kumune mewelo picha Akala kumune ngadio Akala kumune mewelo picha
jibu wane kwele mu akala jibu wane aweku duku na menu dina meze wamulu lamanu dina meze obu wamo enu ebuke igwe wegwe yeketa nuwa koye beluche wakumbaji aka ya nuwa oge ka ihe elu aka wakumbaji aka ya wakumbaji aka di ya oge ka ihe elu aka ice ane mwana mubyale o ane mwana mubyale o amabule lole ayi dozie aya marifa ya mezuwa anebianu abana bezu no mambalanu biko zoba ya aya marati ba ya menu we uno ka aya di ade wero su no ka aya di ade ogbo kenu no lelu wa wa lo kenu lezi wa wolu wa la zo langia uno ki lo de o wayo bi yenu oju wayo nu we le menu awa ibe tina na mu bia we be na manu wa ne gudesi mu ovuma e maro ka e bezi le metie uke o aye e utime e di ba e menu le metie uke nu aye o akala jibu wa le bole ene bwa le bunu we be ni la mu na kuma gwa nu onye tolo ka nu edi ba na wa ba tu senda o Autu sala edi bana ware oyo autu sala akuba jakajiya oke komu ye maka aya mama mu ona mo ko si aneluwa na mo ko si aneluwa oya to bodo ibo ko kute ko mu ego ka jolu jaba mu ono no na nji kute ku ego mu ego ti ebe la mu o weekend wa ya mala oso o weekend ba la oso ọ̀rọ̀ mọ́ náà mọ̀ pẹ́lẹ́kẹ́ ìrẹ́ o wọ́n fẹ́ àdéhùn wa wọ́n tó jẹ́nu wẹ̀lẹ̀ fún ọmọ kólékólé wọ́n tà tó bá jẹ́ wọ́n lọ tó nu àbọ̀yá tó wọn nù wá alámùbá ẹnu wọ́n bẹ́ẹ̀ lè lu ọ̀nà ọ̀yà àdéhùn wa wọ́n bọ́yá tó lù kọ́ ẹ̀ wọ́tẹ́ nù ayọ̀ kòkó ẹ̀ o. Wejenu wa buzikenu sade oh mele malugo na siaru jene walugo galanu we aye nemwa kosade abalokana la vive ne ekume azola bubi agabu ne arabu Okongo yo me wala bigala na sole ke doliba yes doliba ay mama oro simanu ne buzi wanle tata nwa matije ego
wadi loji ko de mbunu wa wadi ko de mbunu onya tolo piata mbunu wa leke madu jeli le go wale divine lile go wale gi ayama mama na wo ko sa de muwe ayo ayo mama muwo egwu amagolu marunu ụmụnne mụnụ woyo bụ na agbana ya ọfụma ọ bụzi ka ọ si adị n'ụwa nwanne m ọnụ nwa nọ na-ewute mmụọ anyị gbọrọ nwanyị nwanne m ogbe obi ọnụ nwa ka ebi nwanne na nwanne belibela na si ụtọ kwụọ anyị na-ekwu okwu ahụ ibalo na kpatara ọgbụga nke ya ọrịa na nna m jiri nwee ọnụwe oke ka onye n'ụwa na onye eri aka ndị m na-enwe nwayọ nwayọ aka jike ihe nye ya ojibe nwata nwenye aka enu anya na-echedozi kakalori ihe inweli mma ikwu utuo ya aka ya dịrịla onye nwe iwe nwere n'iwe ya aye mama mbia egwu ka nye bize nume ora la mu niwe ozu ife ya dị mma ayo wayo bije ku ofuma anyị na nwụlọ nwụle n'ụwa ana mwe we bi feli nenu ediba ile mu n'ụwa onye bụ na gbadosi anya ọfụma zianụ onye bụ na agbana ya ọfụma ya na nwanne gị n'olukọ ọrụ biko oge ezi ego ya nwanne gị n'ụwa pasenti anya eli neke nwanne gị ọ bụ ka nwanne gị n'ụwa bụ nye gị ezuru ya chegbuke ibe ibe bụ oke na-egbu mbụ ọ ga-ala tiji ọnụ onwelu neke nlele n'ụwa wee dochie anụ ụmụ tata na ezi enu ọ ga-ala je tijisi ọnụ n'ụwa otu ijezie nke onye ọzọ onwelu neke nle oje wee dochie oje jetije nke onye ọzọ nke onye n'ụwa ka onye ji dochi ya bụ ibe nlatụ ọ ga-ala etiji n'ọnụ wagala etiji n'olu igololo onwe gị ayoko Wakuma jeke ye oke kaide lu anyaka wakuma jeke ye oke kaide lu anyaka oke kaide lu anyaka iwe nuwe ongo ibe gwo kaile kungu ifana korole bola de anu mutata lezie wabone gwadora yanu omi mi bẹ na kosi ne bọ na desia yabi bẹ na gbọ rẹ o ọnu ọbụ na agbada ya n'ibo rẹ ayo kosi adé ọrẹ nana mu ife ga adị mma o ayo ife ga adị mma nunu onye na-achọ n'oge ka ihe asị m goligo spaya babu sanda o how to sell now
to send out. Ayoma, how to send out. But I won't know what they but I want to I don't know what they when you look at them, look at the for the only one who I am. I think how to send out. How to send out. When you will go to you, Africa, no. I can't never go to go near you. Then it's you. I might tell of us over. You Africa, one lemon. Where was the Toyota lemon? You was that one lemon. You go get you, I got you go. You was that one lemon. I got you logo when you know. Odogu na migu wa South Africa ko da tun akia Dennis your follower Dennis wale mwa Obala nu wakina maluchi wa Dennis wale mwa Wega de mwana kubala nuwa Bela di so live ne ma o Deja nu wano na gumu wa Wono na gumu Emoto na gumu Then you don't make it new. Abalokara, don't want them to Dennis, Michael of Fort of an Igbo Africa. One day, kiss la quale, Uduguna Kenya. No, you got the man on a Bunobria. Ice. Well, now, where your boy will not in Buma. One more person and I know. August no August in a while over. Oh, you're willing one man. Did it like a video at work. All Cosia. Why you're willing one lemon. But I can't know why I'm a Giaca. There's your voodoo. Tell it like a god at work. I can't love for your girl. Ayo, then I put a chicken. Then it's on never done. Abada, Sunday Abada. Don't never last in the one who they would not as a moving, and then you with the bar. Then Abada one lemus in your man. Why were you to look on them, man? Lemos on the door. Abada, yes, Ice. Then I met you one. I met you and who I'm making you. Then was a one. And I this one in a making you. They go get you long. One Nazuka, one more. One will make a mechanic. I make you mechanic. Don't smoke a name. Then you can go Mambala. It can go worldwide. If I had to learn what on them, yes, smoke and I make it. One I make Ice. Oh, you can make a name. Woman, I get back on make a name.
onye kodogwu nwa ụbana keba kachukwu nwa alụghị ihe ụmụ ya ka na-atụwa onye kodogwu nwa ụbana keba ka ọnụmekene ọlagbuti mba nwanne m were ụmụ ọbịa ka osi ibi elu ya na ọlagbuti mba nwa dirila ka ka edibido achụ aka gị ihe ụmụ ya ka na-alụwa ọlagbuti mba neno ya ka ọlagbo eme wee onye zuru ka ọ na-eme onye ka na-alụ ọlụ obele ndị so na mbekene nwunye ọzọ nwanne m ọlagbuti mba nwanne m egwu ejipụ ụwa ka nna agbụrụ ozi m ife a na-alụ adịrị ezi ọlagbuti mba oji 50 m ọgọ eji m egwu ekere mmadụ ka ime odili n'ụmụ onye ọ ga-adịrị mmanụ ime obi nwanne m ọbịa ime odili ọnwa chimela zọbụla eze gabasịa onye ọma ime odili aka na-eme ọgọ chukwu ngwa osi enye amalị m ụka m olie ime olili oche mmadụ ka egwu abụ ụwa ọma ndị ọ ga-adịrị mma tochasịrị onye ọ ga-adịrị mma amalị nwoke n'ụwa masị m obi onye mụ Chinedu David Chinedu David onye ọ ga-adịrị mma odogwu na mụdọrọ m Chinedu David na-alụ ọlụ n'ezi nwanyị gị na-edisọlịla m na-agwa ha nwayọ nwayọ biya ọbịalọla lụsola anyị ndị nwere ekwenu uwe ọ na-ekwe agwụba ndị nwere ekwenu uwe nwanne uderika kwụbụ ntụtụ taa uderika na Lagos steeti ma kwụbụ ntụtụ taa onye ọ ga-adịrị mma ntụtụ si adị anyị na-eme enyi egwu maka ibu ụwa aya mama m aya mama m egwu m ka idenu wabụ nwanne onwe ugworo agwọrọ mmanụ wabụ nwanne na-alụ ọlụ na white dugozi ya wabụ nwanne na white onwe ugworo agwọrọ ga-adịrị mma kedezi nwanyị gị dịdị mmasị white ndị ọ ga-adịrị mma mwabaka isi ya na white onye ọma ndị nọ ochie m ojogojogo wefeanyị omekene gị ifeanyị nwa meka nwere wefeanyị nọ n'omekene gị nwa meka malọdụ nwa onye ọ ga-adịrị mma enwere m n'elu ụwa bebe isi ibi mmiri nwoke chọrọ nsogbu ya nwayọ ayo mama obodo ka nne eti n'ọnụ onye ọma ọpụcha na-ekwu ogene naanị ya onye ọma ọpụcha nwanne m abụọ ọ bụ ije nwanne m kezi na-enwe dị n'inu okoye gwagwụ onye ụzụnụ naanị sonde badanụ aye eziokwu n'ụwa ahụ mana ọ ka jụ nwanne abada ya na ọpụta nnọọ ọ ga-akwadara dị sọdị na ndị egwu enu na ọ bụrụ ya netwọk worldwide ice aya mama m ebe mbịa nwa abụghị mgbaga na n'ụlọ
kachi nwanne m wee gbanugo mgbaga ugwu nwozie ihe ụmụonye kachikwu onye kachikwu nwanne m ọgbabela na-eso n'elu onwebe dị gị mkpa bịaka ebe a kọsịrị m be na abụọ ya wale m nkụta abụọ ya odogwu nwanne abachodowa abụọ ya na m enwere ụmụ anya okoko onye ike tụle m bụ onye ọ ga-adịlị mma neni nwe ọfọzọba onye ọma aiki nwanne m ebe ndị ala ike tụle m na-alụ ọrụ onye ji aka ala anyị ọkụkọ jakadi ya oke saịdị elu anya aka onye igwu kiji n'ụwa gị ike tụle m nwanne m ife a na-akọrọ lebọ na dị eme nwanne m iwu eyi ife a na-akọrọ lebọ na dị eji m ọrọla ahụ onye lebati na anụ ọgọ ezi ọda okwu ya onye lebati onye ọ ga-adịlị mma onye meze ji nnọọ onda nwanne m ụmụ dị n'ụwa bụ ebe isi bi elu aka na mụbụ na ojogojugu April nwanne m abịala n'ụwa na mekele ego nwa nani nwude kwe onye tụrụ n'ụwa ka ị na-eme eme nwata bụta kwuru ụmụnne ejebezi izu abịala n'ụwa mekele ego nwụrụ ọrịa ka o si nwata bụta kwuru nwata bụta kwuru na-ejebezi izu abịla alụ ọlụ watermelon onye ọ ga-adịrị mma aka na eme obodo material nwanne ezi Chijioke nwanne m Chijioke nwanne m Chijioke nụ mekele gị material mekele ego chukwu nọ ya alụ gị onye mụ material onye ọ ga-adịrị mma ana m nwa bebi ya bụ papa oke nwa ọrụzi ndụ na-echi abụ ebe ọ na-achụ aka anya maka na nwayọọ nwayọọ dị ije agbalụkara n'elu ụwa n'ọdụ eji m egwu ekene mmadụ ka nna m dị Joseph young morning ọrụzi m ọbaka isi bịa n'ụwa onye ọ ga-adịle mmanụ ndụ na-echi akịda achụ aka ọ na-abụ na ọ bụrụ ya ice nwanne m dị n'ọnụ m ekele ọzọ alụ ọlụ nwa Joseph onye ọ ga-adịlị mma ihe ụmụnna dị na alụ ụmụ ọba agwụ ụmụ ọba ka gị si bụ ụwa gị ya ọgwụ ma ọ dị na alụ alụ otuwa aya mama m Kristianụ nwamozi Sokoye dalụ nwamozi onye ọ ga-adịlị mma họ nwamozi Sokoye n'ụwa ukwu gozie gị ụmụ ọba ka isi nwa bịa babilonu ụwa na mmekenego odogwu bụ na mmụọ ọba ugwu n'ala ụwa ọsọ odogwu bụ na mmụọ ọba n'obu ugo nwe zọba onye matịbụ ụzọ ọgwa nwe zọba ife onye zuru ụka ọ na-eme odogwu bụ na ndị anụ n'odu ga na-adị mgbe mma odogwu na mma eweli mmụọ nwanne so ndị fino nwanne ya ọ bụrụ ọmụ mere onwe megwu ugwu na-eme ọrụ chi na-eme ị na-eme oko ability nwanne m ability
ability na alụ ọlụ yom ability ya ndesi nwanne m ability olu mmekene ability ya ndesi nwụra wende na-eche ka ịda atụ aka gị wazubike nwa bata egwu m amechi onu mekene gị amechi ona mmekene amechi chive alụsi egwu na alụ ọgụ amechi chive nwanne papa onye ọ ga-adịlị mma ebugo ka mụsa gwụ egwu ahịa egwu mee egwu ka ya ebienu eke na ọgwọ nwanna m eke eyiyo ekene nwanna m eke mgba ahụ enwere mụ n'ụwa ọgwọ ebisi ibi n'uye nwanna m eke mgba na-asụ nwa ekene oyi mụa akwụ nwata m ekene ekene oyi mee ụwa akụ nwata onye ọ ga-adịlị mma ekene na m ekene wende ya ke na lụbelezie ebugo ọ ga-ala dị ndị ọdụ onwelu kene dochie kelelege nne m onye ọ ga-adịlị mma ewu chikele m ayo mama m nnamdị nnamdị dịto onye ọ ga-adịlị mma nnamdị dịto na ngozi ugwu gozie gị ọmụma waje meleze ọbụla eze nwagawazia nnochi okike oroma egwu na-anazi ana ayo nwanne nwajidosio egwu na-alala nwajidosio eledison na namago nwajidosio ọkụ ụgbọajaka ihe ego anyị ụgbọajaka ihe Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.